onwere the amount of aja ịchụrụ n'ụwa ka mmadụ kewe ngị na dị mmiri gị. Jee jụọ ndị niile jelu nsị na kaba kewe dị mmiri ba. Jee jụọ ndị niile jelu nsị na ka kewe nwunye mmiri ba. Ata kaba kewasịrị ya mgbasị a ka afụfa bido. Maka na o nwere ka o yesi wee fodu aka ya gba nkịtị. Ọnọdụ ka mmadụ ịzọlụ gị nwunye gị. Ọnọdụ ka mmadụ ịzọlụ gị di gị. O nwere nwaanyị na-abụ tears ya anya mmiri dropụrụ anatasa n'ala. A na-echekiva, a na-vibrativa. Onye ọbụla aka ọsụlụ ga anya mmiri abụ ji wapụta gị n'anya. Onye ahụ ga-eweli a very big problem. Nwatakịrị iku n'aka bụ okenye ka ọ bụ na mmiri. Nwata na iku n'aka bụ okenye ka ọ bụ na mmiri. Ọ bụrụ na agba gị number of years ede, agwa gị arọ na ede na mmiri, ịjụ isi na asị. E na-eluche 5,000 years. E na-eluche 700,000 years. E na-eluche 1 million years. Maka na adịrị anwụ anwụ. Adịrị anwụ anwụ. N'obodo e na-ekwu ibe a. Anyị anaghị ada azụ ebe na-enye ụfọdụ ụmụ nwaanyị anyị nsogbu. Ụfọdụ na-eje n'ụlọ ụka dị iche iche, spiritual house dị iche iche. Asa gị ka eme gị deliverance, ka e deliver gị from di mmiri, ka e deliver gị from nwunye mmiri. Achọrọ m ka m gba gị na onye ndị na-asị gị ka o deliver gị from di mmiri maọbụ nwunye mmiri bụ a deceiver ka ọ bụ. Ọ na-edeceive gị. Ibe ji wasị gị na ọ na-edeceive gị bụ na nyanwa bụ onye na-eme gị deliverance deliver bụ onwe ya. Ime gị deliverance from di mmiri ka ide wezne di mmiri maọbụ ka ide wezne nwunye mmiri. N'ọdụ ka mmadụ ime gị deliverance ka ide afụzina your shadow maọbụ ka ide afụzina nwa gị na mirror, ka ide afụzina your reflect on the sun maọbụ on the mirror. Ọ bụrụzia na ọ dị possible ime ka mmalụ. Ọ dị possible mmadụ ime gị deliverance ka ide afụzina your reflect na mirror. Ọ dị possible mmadụ ime gị deliverance ka ide afụzina your shadow. Ọ dị possible mmadụ ime gị deliverance ka ọ dapụzina your mother mụ gị. Ọ dị possible mmadụ ime gị deliverance ka ọ dapụzina na family ebe isi ka isi. Ọ bụrụ na ọ dị possible na mmadụ nwee ike ime gị deliverance ichefuo family gị, ichefuo your mother, ọ bụ na ọ bụrụzi your mother mụ gị, onye gị nne ọzọ. Ịma na ọ dị possible mmadụ ime gị deliverance ka ide wezina di mmiri maọbụ nwunye mmiri. Ụfọdụ ndị dibịa ga-agba gị sị gị ka ekewele gị di mmiri gị. Ụfọdụ ndị eze nwaanyị ga-agba gị na ga-ekewele gị di mmiri gị, ka ekewe ya ka ọ na-enyezine gị nsogbu. O nwere the amount of aja ịchụrụ n'ụwa ka mmadụ kewe ngị na di mmiri gị. O nwere the amount of sacrifice e performụlụ in this present life ka mmadụ kewe ngị na di mmiri maọbụ ka mmadụ kewe ngị na nwunye mmiri gị. Onye ọbụla na-asị gị ka ọ kewe ngị na di mmiri gị, onye ọbụla na-asị gị ka ọ kewe ngị na di mmiri gị maọbụ ka ọ kewe ngị na nwunye mmiri gị bụ ego gị ka ọ chọrọ ili gị na nkịtị. And na ọ ga-akọsụlụ gị ahụhụ because the mention of nkewe ebe ọ bụ ọ jere ịlụlụ gị ọlụ ga-ebutale gị disaster. Onye ahụ ịkala ọnụ wee sịa gị ikewe ngị na ya wee mepee ọnụ wee sịa nọ nkewe nya gabala ọnwụ ya ka ị gabala afọ na-atanube gị eri ahụ o ji wee bụrụ di mmiri ka ọ ga-ata gị ya. Jee jụọ ndị niile jelu nsị na kaba kewe di mmiri ba. Jee jụọ ndị niile jelu nsị na ka kewe nwunye mmiri ba. Ata kaba kewasịrị ya mgbasị a ka afụfa bido. Maka na o nwere ka o yesi wee fodu aka ya gba nkịtị. Ọnọdụ ka mmadụ ịzọlụ gị nwunye gị, ọnọdụ ka mmadụ ịzọlụ gị di gị. And so many native doctors na-eji iwe ewe problem ma fada ama. There's no how ị ga-eji wee je na mmiri wee gbọọ di mmiri mmadụ si ya na ị na-ekewa fa na abụọ ọnụ na iji wee kwu ya ị ga-akwụ ụgwọ ya.
maka na ọ ga-abịa gị ọgụ. Iwu bụ na ọ ga-abịa gị ọgụ. Then anyị anachiyata this spiritual wife na spiritual husband. Anyị na-afụta ya sị na ọ na-enye ezigbo nsogbu maka na otu a na-egwu a na-ama nkewe ekewe na ama deliver. Ụfọdụ na-asị kedụzi ibe a ga-emezi na ibe a na-enye m nsogbu na o mere m anụ na di na o mere m amụ na nwa na o mere m ibe nna m ada aga kedụ ibe mmemme spiritual wife a kebe mmemme spiritual husband a. Ka m gba gị, spiritual wife ga-adịrị enye gị nsogbu na ụdị na ọ na-enye gị nsogbu ka o gbuo gị, ma spiritual wife ga-adịrị enye gị nsogbu na ụdị na ọ na-enye gị nsogbu na ụdị na ọ chọrọ ka ị nụọ di. Spiritual wife ga-adịrị enye gị nsogbu na ụdị na ọ chọrọ ka ị mụta nwa. Ọ bụrụ na afọ ị na-ata na ọ na-eme ya enjoy, kama na ọ nwa na agreement nke na ya melụ ka ị na-echetazi, maka na iji yo memory wee kwụọ ụgwọ mma ndụ, iji yo memory wee kwụọ ụgwọ anụ arụ n'ụmụ iyi tata wee bụrụ a beautiful girl maọbụ bụrụ a handsome man. Ọnya melụ na ichetara ozi agreement nke na ya. Mbọsị ị na-agbagote n'ụwa, mbọsị ị na-akwado ịbịa n'ụwa, o nwere ebe ịgwali ya na ị na-abịa ụwa. Ụfọdụ n'ime unu gwali ya na unu love ya so much na onwere ebe ọbụla ga-ekewe ngị na ya, na ị nọ na ị ga na-akpụ ya, na ị nọ na ị ga na-ewetala ibe a na-eweta n'elu ụwa nke ahụ, ewee nwa gị iwe dị ndụ wee gara eri abụ iji wee bịa ụwa. So many of you elotarazi sọsọ ibe dị gị mkpa bụ mkpata ego, sọsọ ibe dị gị mkpa bụ boyfriend gị, girlfriend gị. Edoziza cheta na di mmiri gị na ịnọkọta gị chụpụrụ ya aja. O nwere ibe nchọrọ ịgba gị, ibe dị ka nsogbu ahụ spiritual wife gị ma spiritual husband gị na-enye gị. Kedu ibe dị ebe ahụ? Most of that thing ị na-akpọ nsogbu bụ a kind of protection. Most of that thing ị na-akpọ na spiritual wife gị na-enye gị nsogbu ma spiritual husband gị na-enye gị nsogbu, ife ọ bụ protection na his own understanding. O nwere onye na-abụ na anya mmili ya na-akpakenye dị mmili ya. O nwere nwaanyị na-abụ tears ya anya mmili ya dropụrụ anatasa n'ala, a na-echekive, a na-vibrate. Onye ọbụla aka ọsụrụ ga anya mmiri abụ ji wepụta gị n'anya, onye abụ ga-eweli a very big problem. Ụfọdụ ụmụ nwoke dara ada bekwu iti ọzọ maka na va ahụ ọtụlụ 1 or 2 girl. Ọ bụrụ na ime anya ebe anya mmiri, kpachala anya menye ebe anya mmiri, o wee bebe akwa, anya mmiri ya wee tasa n'anị, anya mmiri wee pụta ya n'anya wee tasa n'anị, ọ dropụrụ anị n'anị. Iman ebe bụ beginning of problem that so-called man meli anya mmiri ji wee pụta ya n'anya. Mgbe na ibela agwa wee besịa na onye anụnwa breakli your heart, maọbụ na onye anụnwa tili gị ibe, maọbụ na onye anụnwa bolu gị ebubo, your boyfriend bụ so person. Mgbe na iji wee bebe akwa ha wee besịa, ibe dị mmiri gị ya emezi bụzi na ọ ga-anọzi as a protector to you. Ọ ga-anọzi as a protector to you. Ọ ma ngwazi ka nwoke ọzọ mee gị ka ị gabiga ibe ịgabiga n'aka nwoke ọzọ, ka ị gabiga ibe ịgabiga n'aka nwoke enu n'aka onye ọzọ. Ibe ọ ga na-emezi bụ onye ọbụla abịabalịnị wee bịaba for love, ọ kwachapụ onye ahụ akwachapụ, o tie ebe kata motion, ọ chọọ ka o separate nke na onye ahụ maka na ọ na-ewuchi eri nna. Achọrọ m ka mgba gị na di mmiri gị bụ the real man love gị how you are, whether you are stubborn or love gị, whether you dey cheat or love gị, ọsọ gị na-agba asịrị or love gị, ọsọ gị na-ezu ochi or love gị, ọsọ gị na-abụrụ na iwere bad character or love gị, ọsọ gị na-eme hook up.
Also, you know, hook up. The man love look like that.